Igbo kene munu Igbo ndị manje munu kene munu ụbọchị nketa ada asị m ka onye chere n'ezere biko n'ụbọchị nketa atọ nwere ozi eji ebi unu mana abalị na-abụ gara aga iweta vidiyo si na ebe alụsị ego na-aba mba si na anọ ya egbukwa n'ọya abọ n'ọya eme nka n'ọya eme nka na onye ọbụla kpọrọ afọ kịta anyị enyopue na eweliga anya okene ji anya na ya enyo ihe dị na akpa wee nyocha vidiyo wee na-afụ na ihe a bụ vidiyo mere alụsị ego expose o ji bịa bawa n'ọya Igbo onye ọbụla kpaliri afa achọrọ m kwunu nwere nwaanyị na vidiyo na ka this young man si analyze the video alụsị ego n'ihe o kwucha maka anya nwa mede young man ji wepụta some days ago wee sị na onye ọbụla kpọrọ afọ n'ọya egbukwa n'ọya egbukwa n'ọya eme nka n'ọya eme n'ofe ọkwa na some people up ọ chọrọ ịkpụ ya afọ mana iwere nghọta nke ime mmụọ ya ghọtakwa nọ ihe ọ na-ekwe wee sị na as long as na vidiyo dị n'efere mba ụwa mmadụ kwuo ihe maka ya the only thing dị save bụ ihe na-emebeghị ndị mmadụ fọrọ anya or nke na post be for as long as na post to gear go public property mana biko soro na video one of you high na ekwu maka Alusi Ezeobi business open ya ka nne m nje moto kwuru mepere m ụzọ business open nne m kwuru mepere m ụzọ agụmgbo ka nwoke zụọ m afịa ka nwaanyị zụọ m afịa ka nwoke nye m ego ka nwaanyị nye m ego ọ bịara igbu mgbe onwe ya agụmgbo Alusi Ezeobi abịa m n'iru gị tata unu bunye m enu unu meme ọgaranya unu demuda unu ete ndị ọzọ daalụkwa na ndị nke m ọdụ mmiri nwa aka ala na-ekwu abịa na m ọzọ nzie unu ozichi m nzie unu nzicha gị ikwere ile ikwe na mana ife mma na one day ọ bụ na ikwe dị isi ihe ekwe n'esi ọ bụ na ikwe n'esi ekwe n'esi 2 years ọ bụ na ikwe n'esi ekwe n'esi 3 years mana one day ya ekwelili maka ife nna gị bụ eziokwu nke Chineke na ka nzi ego ozi enwe ndị na-egosi m this video na-asị m what do I have to say m comment ya about it wee mụ amasị unu na ife ndị a na-eme u fake or real mana mma agwụ na okwu ngwasị unu okwu ọ na-ejiri okwu amara ma fake ma real eflu this guy nọ ebe a na direct ndị a ife ha na-eme. This guy have worked here for more than 1 year. I think I can go 1 year bido fugbo onye na video or ebe 2 years. I'm not how many years all go there. Mana mgbe mo bido notice here, it don't reach about 2 years. This guy has been here directing people to agumpu on how to get rich. You can know oh na this guy actually buys it. All these things on as these people you agumpu. Why him never beg agumpu to do that thing for him? Why not actually buy ogalanya? Why not actually the ogaya? Joy Moon. Oh, well, if you go against schools, no, I can only go a what the ogu did there. I am going on here. You may go down. Oh, these people are not touching them, but now, so one can yoga. It's going to go 2 million or I go here. Oji the money on your phone. They're going to people there. Let's go to you go. So, he deceived no one, no one go to what the ogu. Man, actually, what the ogu. No, yam battalion. Actually, what the ogu. Because how am I give a hana for dear? Man, Isiagu, what's Agalo there? Nyame, the womb bother to Ijagwa, maybe if I'm Ndi Muga name. Joe Wongi as them Pamadu Woluche. Somebody not direct to get Ibaga base has been there for years. Actually, made that thing. Actually, Bogline, actually busy. Why? If Umuga and Afo Ego Sigita all these mugus. For these people,
na this kind of place. Na very very happy. Ima why? All this type of mugus. These people these people are just deceiving our youth. In our this kind of thing, they will not listen. And I say no maka ni jebe me to be the right dibia. No maka na chiga na bata ogwu. No if you work lokeke, no man work like afọ. No na ka o si eme. No bra mmadu niile ka ogwu na arụrụ ọrụ. This is kind of nkoyeri ha ya na akoyeri gi. E na achọ ka ise evuo ya. Olu all this nkoyeri we na guide kwa onwe ya. O manzunati ike o until oje n'isi mmiri, jefu isi mmiri. Kita ha jegodi ya na. Ka ha je confirm uze advice aha aiwa na de enye ha. Ona ha na now had very very high, their morale very high. And with a high expectation. Some of them the imagination I make imagine ebe ha ya ru na enu. Some of them make imagine ebe ha ya go Benz. Ebe client ha apụta no like this ha apia ofu mkpụrụ computer. Mgbada ha niile na akwụ ha ụgwọ. Hi, some of them make imagine ebe ha bịa no nwai lụọ nọ na be nna ha. Nya morale had very very high now. As ndị jekwuru agụ mgbo ka ebie ha ike. Ha na-afụzi onwe ha asa eze ego of ihe ala. That is the confidence ha nwere now. In 4 months from today, go and meet them. See our brother how far. If na nwoke mmadụ atanago. Morale ya ji oyi gbatuo from 100 to 0. Ọmanfụzi period ya anya. Then in 1 year from today, ọtọ nuzie to advisor. Advice baze ndị na-achị je udere ebe a. Akwa ifugo. Nya ka nje like ife ha na-eme because last ebe ha no ye lead ha bụ. They will now turn to advisors. That thing na dey me ha advice. Ha me na. Nho ya bezine advice ndị ọzọ ha emene. Akwa ifo, we are bringing them to our kingdom. The kingdom of light. The kingdom of knowledge. So native doctors are helping us to bring them to our own kingdom. Kingdom of wisdom. They are learning through the hard way. Ekene mo ni ekene nwa ekene nwa ekene na ejeli Igbo Land na kwa na channel video biko nyela aka na agbasanya bụ ozi na subscribe kwa na this channel na agba notification kunu so live na weta notification mgbe ọbụla na tere video for ekene ni Igbo niile ayi nwa no mgbe ọzọ.